Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Biko onye nweta ihe ozi a na-akara ibe ya, maka na anaghị ama ụwa amasị. Ihe anyị chọrọ ka anyị neba anya n'ihe gbasatara mmiri. Ọ bụrụ na ndị be unu nwere mmiri, ọ bụrụ na unu nwere mmiri na-ekwo ekwo, maọbụ mmiri dịka iyi, maọbụ liva, maọbụ ezu, mmiri ọbụla n'obodo gị, biko ọ ga-amasị m ka inye m ọsịsa. Ọ bụkwa na unu enwelu mmiri dịka m onwe m, biko kaba arụ tụsara arụ m ihe ozi a. N'ọtụtụ ụmụnne anyị na-ekwunya bụ okwu, nsị ka m bịa gịnị ka m jụkwa ajụjụ a. Mana tupu m agaba n'iru, ndị Igbo si na mmiri enwe iro, na mmiri bụ ndụ. Eziokwu, mmiri dị ka chi si wee kee ya. Ịbịa n'ihe gbasatakwara n'ekpemekpe nke ụka, n'akwụkwọ nke isi the book of Genesis chapter 1 verse 2, ọ sị na mmụọ nke Chineke na-erugharị n'elu mmiri, which means na mmiri bụ another kingdom ka ọ bụ marine world or marine kingdom. Ka anyị jee n'ihe gbasatara sayensị, the four elements of this earth. Nke mbụ bụ earth, ụwa anyị nọ n'ime ya. Nke abụọ bụ gịnị? Air, ikuku nke anyị na-eku. Nke ịtọ bụ gịnị? Fire, nke ọkụ. Nke ikpetemazụ bụ mmiri, water. Ihe ndị a niile na-enyegharịta onwe ha aka. They are one of the most strongest elements enwe na ụwa. Ka anyị lachiakwa azụ n'ihe gbasatara mmiri. Ndị ụka na-abịa na mmiri eme baptizim. Ndị na-eme ife omenala na-abịa na mmiri achụ aja, which means na mmiri dịrị ma onye ọma ma onye omenjọ. Nke na-esote ya bụ ajụjụ m chọrọ ịjụ. Kedu ihe kpatara na ọ na-abụ mmiri rie mmadụ, onye na-anọ mkpụrụ ụbọchị 4 maọbụ 5 tupu o se n'elu mmiri? Tupu a na-eje ka eje gụta ozu onye ahụ, na o nwere omenala a na-emedo. Omenala a, ma ị na-eje ụka o, ma ị na-agọ mmụọ, ekpemekpe dị iche iche ị na-ekpe, ị ga-aga eme omenala ha tupu eje gụpụta onye nke ahụ ebe ahụ o sere n'elu mmiri. Ajụjụ nke abụọ bụ kedu ihe kpatara anaghị ebu ozu onye mmiri riri aga eni na be ya, maọbụ ije na cemetery je lie onye ahụ, na ọ na-abụkarị n'akụkụ mmiri, the bank of river, ka a na-eni onye ahụ? Biko asị m onye nọ na-akara ibe ya, ọ ga-amasị m ma sọọ m nke ukwuu onye ọbụla maọbụ obodo ọbụla nwere mmiri ka onye m ọsịsa a. Ndewo na isonyere m. Tụsara m ozi a ka ụmụnne anyị fụkwanya bụ ife. Aka m bụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe ha ihe nkiri. Ụmụnne m ndị Igbo, asị m onye aṅụ na ngwọ na nke bụ nkwụ na-abịa. Daalụnụ.